Daalụ na ụmụnne, daalụnụ. Anyị ejego chọọ ndị ga-enye aka, maka ndị chọọ ka enyelife aka. Ịma na ịchọ ka enyeli gị aka site na na ịchọrọ ya, kwuo na ịchọrọ ya, maka onwego onye nchọta ga na-enye aka maka ndị emenwuru aplikeshọn. Ihe a nọ n'enu ugbu a bụ ime aplikeshọn. Ịchọlụ ka mmadụ nyeli gị aka meeli gị aplikeshọn, akpọọ gị, gị ga-akwụ ụgwọ flight gị. Ilukwa ebe ahụ, gị ga-akwụ ụgwọ accommodation. Ọ bụ ihe anyị na fachatita fa kwuru. Ihe a na-amụ ebe ahụ ọ bụ maka ijesi nri, international dishes, international foods. Ilu ebe ahụ mụcha anya, ọ bụ ụfọdụ kpọrọ ya ngwa akwụkwọ, ụfọdụ kpọrọ ya study, ụfọdụ si n'ike akwụkwọ adịrọfa. Ihe a bụ food. Ọ bụ food nye nsi nri, ọ bụrụ academic study, ọ bụrụ academic study. So ị ga-emenwukwu ya, onye ọbụla ga-emenwu ya, maka onwere qualification eji eme ya. Maka ajụrụ onwe qualification, asị mba, asị onwe age limit, asị na adult from 18 years. Kedu ka esi eme ya? Ịbịa mee apply, ime apply ebe ahụ, akpọọ gị, edele ihe na email, ede ihe maka emego m apply ahụ, fụkwa ihe ede na email. Iwelie edekwelie na Finland language nke dị n'ime email. Ịkọpilizie anya, ịkọpili ya, itinye na Google Translate, ọ translate elighi etu English, ịmala ihe ekwe na-akụ. O nwekwa link dị na ya, asị for further ihe nwa nya bụ idivekwa into the link, chọbakwa ọtụtụ ihe dị na ya. Ị ga na-agụ wee na-amata ihe ị ga-eme, next step, next step. Kịta onwego ndị one of email juche ebe ahụ edegolu mfasifa, what is the next step? I have applied, what is the next step? Maka fasili reply ya, thank you for applying for cooking. Ịma na cooking ọdụ ụzọ abụọ. Ya bụ ị ga-arọlụ nke ị chọrọ. O nwere nke ịmụ maka waiter and waitress. Ụfọdụ na-asị ọfa mecha apply fa na-abụ mba. Ị ga-arọlụ nke masị gị. Agwago m na advantage of ime waiter and waitress. Ọ ya eme gị expose, ị na-amata mmadụ, na-amata places, ịmago na-enwetakwa tips. Ya bụ onye liche nri onye ga-ego. Ọnya bụkwa advantage dị na ya tomio. Mana amara m ihe ị chọrọ ime. Then nsi nri bụ, I think ị ga na-anọ na professional kitchen na-esi nri, na-ebupụte ndị waiters ya na-asavụ. Then gị nwa nọ n'ime kitchen, I don't think kwa na ị enweta tips. Mana ị na-alụzi ebe gị, inwe ike like onye mụrụ nsi nri ga-emeghenwu restaurant, onye mụrụ nsi nri ga-emeghenwu hotel, onye mụrụ nsi nri ga-emenwu channel, YouTube channel ma Facebook channel. I think na ọnya bụ advantage dị na nke ahụ. So ịgbakọ iwofu, ịmalụ nke dị gị mma. Ofu ka ị ga-eme, ị ga-eme ofu, yara eme abụọ. Ofu ka ị ga-eme, imebe abụọ dịka onye nwere anya ukwu. Ihe eche mmalụ ihe ị chọrọ, ọ bụrụ ihe onye chọ ka onye chọ. Ya bụ ị ga-achọ ihe ị chọrọ ma ine n'anya n'iru. Nwoke na-eme, nwaanyị na-eme. Nwoke na-eje, nwaanyị na-eje. So ịbụ nwoke ọsọrọ gị nsọ, maka ụmụ nwoke, nri ụmụ nwoke si dị na aka dị mma. Nri ụmụ nwoke si na aka dị mma. Ọ bụ ụmụ nwoke na-esizi nri kịta. Maka ije na kọleji ebe a na-amụ nsi nri, ụmụ nwoke na-aka. Ndị nwoke siri na aka dị mma. N'ebe anyị nọkwa kịta, ndị niile na-esi nri mma, na-esi ọfụma bụ ụmụ nwoke. Mana abịa n'obodo Afrịka ma n'Igbo, a na-eche na nsi nri bụ nwaanyị, a na-eche na nọọsụ bụ nwaanyị. Ịbịa na mba United Kingdom, ndị niile na-alụ nọọsụ fa bụkarị ụmụ nwoke. Ụmụ nwaanyị nọkwalịa, ụmụ nwaanyị nọkwa, ụmụ nwoke nọlụ. Chekwenu, ị ga-akọpili nọmba dị na screen. Ide na ịchọ ka onye li gị aka, aida na omiti na comment section, maọbụ gịnị, ideli edemede. Ọ ga-eme itikwe gị na comment section. Ị ga-edekweli edemede. Ọ bụ gị nwa ga-edeli edemede si na ị chọrọ ka onye li gị aka. Ọ bụkwa application ka ọ ga-enyeli gị aka wee mee. Akpọọ gị, ịgaba. Akpọọ gị, kwụọ ụgwọ flight, kwụọ ụgwọ visa.
ịgaba. A sị na ụgwọ visa bụ nke ị ga-akwụ ma ụgwọ ebe ị ga-ebi. Ya bụ ụmụnne anyị edegolu ndị dairektọ ahụ edemede na-ajụfa ọtụtụ ajụjụ. Fazazi anyị ga-eme ka ị mara ịlụgodo ihe eji nkwụ aka gị wee dee lifa, maka na email jụrụ ebe ahụ niile, Director International. Ebe ahụ na-enye bụ ị na-eme application fancha dị n'English. Onye chọọ inyelu gị aka kịta, ị ga-enye email gị, email ị nara eyuzu. Ịma onye ọbụla nwezu email na abọmọịtọ, ị ga-enye ofu ị nara eyuzu, so that ị ga-enye paswọọdụ. Ọ na-alụlụ gị ihe, a na-edeli gị ihe n'ime email ka ị na-afụkwa ihe a na-edeli gị. O chetara icheteli esi a na-edekweli ihe ka o nwee ike jee wee nekoti anya, maka kịta anausgoli etinye nọmba ya na ọ ga-enyelu ndị mmadụ aka. Ihe afụkwa ndị mmadụ ga-adagbukwu ya. Ya bụ ọ na-alụlụ gị ihe, ị na-eche ekikwe email gị, o mee chezo gị, o chezo gị ichetekweli enye. Ya bụ ọ sị na ọ ga-anọ ebele ego iji nyelu ndị ọ na-afịa arụ aka, ma ndị ga-eme nwunye mee enyi, ndị ga-eme nwunye ọfịara arụ. Iklik kwere ene application, o nwere ebe ede FI, iklik enye o chenji eto Finland language. O nwekwe nke ede SE, iklik enye o chenji eto another language. O nwere nke ede EN, iklik enye o chenji eto English. Imebe application mechie, i submit edeli gị akwụkwọ thank you for applying. Ọ ya dị na Finland language. Ọ dị na Finland language, ịkọpili ya itinye na Google Translate, ọ translate elu gị. Kịta anyị amechego application. Amelu m ọtụtụ ndị application. Ụmụ nwanne m ka m mere application, ndị my relative. So emechielu mfe application ahụ. Kịta ejego m daily Director of International of that school, TAC Champel. You see that I have applied. What is the next step? Ka amalụ mgbe akpọba, maka a sị na September. According to website ahụ, ọ sị na application na-end September. Ọ na-end September. Okay, edechekwa ma mgbe akwụkwọ ga-ebido. Echetezi m mgbe akwụkwọ ga-ebido, emeche nje nenekwa enye ọzọ. Ya bụ ọ bụrụ na ịma mmenwulu onwe gị application, dee na ị need help na comment. Ideche na ị need help na comment. Ide na ịkọpili nọmba dị na screen, nọmba dị n'ebe screen, nọmba dị n'ebe screen. Ịchọpụta ya, iwelie idelu onye ahụ gị na ya kpazia, obido mebeli gị, inye ihe ọgwa gị nye ihe niile ọ require. Nee ka nkwupụta ya n'ọnụ, emechekwa ọ ya abịa dee enyi mmasị anya dee enyi. Mana unu gee ntị ka unu nụrụ ihe a na-require. A na-require afa gị, afa nna gị, ka o si dị na paspọtụ, ka o si dị na paspọtụ. In short, ụfọdụ dị ọ bụrụ na ị nwebere paspọtụ, ibutuo onwe gị ala. Nya bụ arụ n'iji, maka ọ dị m ka ọ na-adịkwa mma nya ibutu mmadụ ala. Nya bụ nya arụ n'iji ibutunete, mana ị na-ebutunetekwa ị na-agbakọ, maka o nwee ike mgbe ifinish sekọndịrị afụzi a na ịdị 4 years wee finish sekọndịrị. Ọnya bụ na asị ọgịnịzi ya bụ a na-agbakọkwa ka ọ dị na satifiketi gị, dịcha ebe niile, dị na satifiketi iji gụọ akwụkwọ. Ịma na birth certificate nke national population, ọ iji ebe ahụ ihe igwe afakapa ya ede. Then age gị, ọ bụrụ na ibutunetere ịmalị ka isi ka eme, maka gịnị nke iji gụọ akwụkwọ kafa ncha niile bụlụ ofu, ma nke gị na paspọtụ gị, ma nke ị ga-edegbu elufa, ị ga-enye onye ga-enyere gị aka na ekwe age gị na date of birth gị. Ịmalụ ya date of birth na ọ dịkwa n'akwụkwọ niile. Ọ bụkwa date of birth nke dị iche, nke a dị iche. Ọ bịa ndị be anyị, mmeje ka nrapụ unu, maka na ọ bịa ụmụnne, biko unu tiela anyị aka na share button, gosi na anyị akala ịfụnanya. Hitibenu like na thumb up ebe niile, ma love, gosi na anyị akala ịfụnanya. Kesee nie ka ndị na-iwara amara. Ndewonu, ka emesịa nụ.